Yeah, shalom and a happy Sabbath day to the Jews and to the Hebrew Israelites and to the Gentiles at large. My people, the video is dedicated for the Igbos, the Hebrew Igbos. And then I'm going to use vernacular, Igbo language, because it is time for us to think home or to begin from our various homes to fix our houses, homes. And so, ekene m unu ndị Igbo nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ihe ọ pụtara bụ Igbo mụrụ ndị nchụaja ya ndị eze mmụọ, ndị priest, mụkwazịa ndị na-enyere ndị priest aka, nze na ọzọ, ha na-enyere ndị eze mmụọ aka. So nke onye chiri nya zelu ife ị na-echi a na-echi gị, ị ama n'ihe dị n'ihe a na-echi gị, iweza n'afọ echiri gị, afọ eturu gị, mmenie na omume na ọkwanye ya ka a na-ekwu. So a sị m mma mmanụ udo dịrị mụ na gị, ndewonu nke ọma nke ukwuu. Mma agbanị ka nsụ mgbere Igbo wee jee ozi a n'ụtụtụ a. Yes, mụ na amụ ihe tata bụ Saturday. To the Jewish people, to the Hebrew Israelites, or even to the remnants or the believers in Christ, today be a holy day for Christ and for you and I, or a special day of the week, a day set aside, apart, separated for holy use only, just for holy use. Bọsị ọzọ anyị kwuo ihe banyere ya, ihe dị n'ime ya ga-eme dịka wete akwụkwọ nsọ. Mana achọrọ m ka m gaa n'iru were abụ wee offer our prayers, or my prayers this morning. Abụ. Ịma na mụ na ga na-echefu na ya aka anyị na-akụ wee na-eto Chukwu na-ekwu ukwe n'ọba ekpere ka anyị na-eme, n'ọba aja ka anyị na-achụ ihe ahụ. The praises, the clapping of our hands, the drums anyị na-akụ ma ogene ma ndị otu iji wee na-eti egwu na-eto, ọkwa the praising, ọkwa na ọja ka a na-achụ. We are offering those things to the spirits or to the eternal one or to somebody. So mana anyị na-ekwu na taa bụ ụbọchị Chineke, so ka anyị kọọ n'ubi ya. So wee bụrụ ihe banyere ofu okwu ma ịbụa nji wee guzo mma mgbe oge mana gị kama na oge ndị Igbo ka anyị nọ na ya nọ, nye oge ndị nsọ, oge ụmụ Israel, ọchịchị ndị nsọ ka abanye n'ime. Unu mana ihe bụ nsọ, na nsọ bụ ndụ bụrụ ike. Nsọ bụ izelu ihe niile ruru inyi n'anya Chukwu, n'anya mmadụ. Mụ na gị ọ na-ama ihe niile ruru inyi, anyị ma na mkpirisi o, ịmarịgodo ihe ị chọrọ ọ na mkpirisi ka ịmụ ya. Mụ na gị anyị amachi ihe niile anyị chọrọ, ọsọ Chukwu ma ihe niile anyị chọrọ. So na ihe m na-ekwu okwu ya wee bụrụ na ka m weregodo abụ n'abalị ịtọ wee due mụ na gị n'ekpere. O wee bụrụ na amara m onye nso, onye nso, onye nso n'azụ. Amara m onye nso na ọ bụ Jizọs, Jizọs Nwachukwu. Amara m onye nso, onye nso, onye nso n'azụ. Amara m onye nso na ọ na-eme mma, Jizọs Nwachukwu. Amara m onye nso, onye nso, onye nso n'azụ. Amara m onye nso na ọ na-eme mma, Yashua Nwachukwu. Nke a bụ Yashua bụ Hebrew name Jesus. Yashua Nwachukwu. Amara m onye nso. And Yashua mean Yahweh is our salvation. Yahweh is actually the person that gives us salvation. Onweghị onye ọzọ na-enye m na salvation na-abụghị Yahweh.
onye bụ Yahshua. Hebrew name of Jesus bụ Yahshua. Google it or you make your research. Ọ dị mkpa na ọnụ Igbo anyị wee na-akpụ ya ọkpara Chineke na-eme mma, amara m onye nso. Ọkpara Chineke ọnyanụ, ọkpara Chineke. Anyị bụ ụmụ Chineke ma nya bụ ọkpara nna anyị. Ezinụlọ ọbụla na-enwenu diọkpara. Ọ ihe ọ bụ dendene ka a ghara ịgazi n'ihu. O wee bụrụ na mụ na gị mara onye anyị na-eso, mụ na gị kedu mmụọ mụ na gị anya ma njedebe onye anyị na-eso ebe o du anyị eje. Anyị enwee ike testify, nwee ike ọ dị reliable, maka na ọkwa dị njedebe bụ ihe a na-ekwu okwu ya. Ụwa mgbede ka mma, ụwa mgbede ka mma, ọkwa Mike Ejeagha. So njedebe, the beginning bụ isi, no the end shall justify. A na-ekwu ya dịka egwuregwu, ọ bụ eziokwu ka a na-ekwu. Kedu ka mụ na gị esi jedebe? Anyị enepụrụ anya fụ njedebe mụ na gị, kee maka ezinụlọ anyị mgbe anyị jedebe, kee maka ụmụaka anyị ndị anyị hapụrụ. Ifugo ihe o ji dị mkpa ka anyị determine ihe anyị na-eme na ihe anyị nke anyị na-anabata n'ime anyị na-ekwu anyị na-eme, anyị kwetara na ya. Kedu maka njedebe ya? Maka ekwensu, ihe jọrọ njọ, ọchịchịrị, ọkwado ịnọ n'ilo n'anya ọ na-ashine, mana ịba anyị ime efu nọ nsogbu. Ị na-asịzi ha na-agwakwa ha akụzighiri gị ọfụma, ha na enyi nwoke akọwaghịrị gị ọfụma. Ọkwa ndị mgbe anyị na-enene living in bondage, all part of it. Ya na ihe ọbụla mmadụ na-edecide ka o mee, maka na ị nwere ike ime, you are free to do, mana ọzi ka the consequences, the result after ka ị mechara ya, in 10 years, in 20 years, even after death. Maka na mụ na gị anarụghị ụgwọ ọrụ ihe anyị niile anyị mere bụ ihe ọma n'okpuru anyanwụ a n'ụtụtụ. Anyị anaghị ya n'efife, anaghị ya n'efife, anaghị na mgbede, anaghị ya mgbede, anaghị ya echi, anaghị ya echi, anaghị ya after death. Ọkwa ịnwụsị bịakwa ụwa. People ama ha na-anụ ụwa, ha na-anụ ụwa a na-anụ ụwa. So na ọ dị mkpa ka mụ na gị na-abụ bido n'erube anya n'ihe ụfọdụ. So na ekpere m na-ekpe bụ abụ ka m ji were kpenya bụ ekpere. Ọ dịghị otu onye maara, ọ dịghị otu onye maara, ọ dịghị otu onye maara mgbe Yahshua ga-abịa, ọ dịghị otu onye maara mgbe Jizọs ga-abịa. A na-ekwu na o nweghị onye ma mgbe Jizọs ga-eji bịa, na ọ ga-abịa dịka onye ori. Kedu ihe ọ pụtara? Ife ọ na ọ bụghị oge ọma ka ọ ya bụ n'oge ọjọọ. Ife ọ na ọbịbịa bụ nkuri, all destruction of all unrighteousness, ungodliness, ọ ihopụ osisi niile nke Chineke akụnyere. Maka na eziokwu ka akụnyere, eziokwu ya achị. Mụ na gị nọ n'eziokwu a ka anyị wee ghara ihopụ mụ na gị. Jizọs na-abịa, Yahshua na-abịa ọsịsọ. Jidesie ihe nwere ike, ekwekwala ka onye ọbụla wee nara gị ya. Ihe ọbụla ekwekwala ka ihe ọbụla napụghị eziokwu, napụghị Jizọs. Maka a na-ekwu Jizọs Bible this, eziokwu ka a na-ekwu okwu ya. O nweghị onye amaghị nke bụ eziokwu, kama na mmadụ achọghị ka agwụ ya eziokwu, ka ekwu eziokwu, maka mmadụ laikere ụzọ ọchịchịrị nke ya, mmadụ laikere ụzọ nke ya. So n'ime ihe niile wee bụrụ ya, m na-ekwu na okwu na-abụ n'ịtọ ka nji, mana ihe rịpụtazi elu karịa, ihe na-apụta karịa. So ụmụnne m wee sị gị na wetara nye wepụta ya. So ụmụnne m wee na-asị unu na ndị Igbo anyị, Igbo bụ Igbo, Hebrews ka Igbo, ya Hebrews ka Igbo. Ịmara onwe ndị na-akpọ mụ na Hebrews, nwee ndị na-akpọ mụ na gị Igbos, ihe niile ahụ Hebrews ka a na-akpọ mụ na gị. Ọkwa na Hebrews ka Igbo. Mana otu o si na wee dị oluenu omenala anyị. So na o nwere ozi bịa n'ụbọchị izu ike a, ya bụ anyị na-akpọ ya parasha, ya bụ okwu nke site n'okwu ọnụ Chukwu nke Abraham, Isaac and Jacob. Mụ na ama Jacob n'ebe our story, the story of the people of Israel nọ wee malite. So today o wee bụrụ ihe banye Jacob ka ọsọ chụbara, o wee gbana n'ikwu nne ya. Jacob bụrụ nwanne Ịsọ na-achụ ya ka o gbuo.
nke a bụ okwu anyị kwesịrị ka anyị nebanye anya n'ime, tụgharịa uche n'ime na omenala Igbo ka ife etu omenala Igbo n'ihu nke Izrel si wee yi. Ọsọ chụba mmadụ mgbe gboo n'ala Igbo, ọ gbananụ n'ikwu nne enu. Ọ chụbara Jekọb from ịsọ na-achụ ya ka o gbuo. Mụ na ama stori enu. Jekọb gbanaa na be Leban, ọ na be nna ya ochie ka ọ gbanara. Leban from there Leban ji na ụmụ nwaanyị ọzọzi okwu na ya chọrọ ememesi na ya chọrọ ọ gba aka onwe ihe o jiri. Ịma na omenala Igbo mgbe gboo, ịmara anyị na-asa avụrụ 7 years and ị ga-ejere n'ozi maka nwaanyị. Ịbịa na iji ha ego na be onye ị chọrọ ịnụ nwa ya, ijeru na ya ozi nunu 7 years gbaa bọ ya wee nye du ego ụlọ nye nwaanyị ị chọrọ, ma ọ bụ gbaa bọ ya edu ego ụlọ setụrụ wit ihe ọbụla nwoke na-eme 7 years. Ndị Igbo na-agba odibo 7 years. Ọ dị n'akwụkwọ nsọ Deuteronomy 26. So o wee bụrụ ya bụ na Jekọb wee gbaa n'odibo 7 years for nwaanyị nke ịbụa. Papịa wee sị mba, ịma na omenala Igbo nke mbụ ya ebu ụzọ nụnụ bifo nke ịbụa. Ọ dị n'omenala Igbo. Leban wee sị Jekọb mba na nke ị chọrọ bụ nke ịbụa, na nke mbụ ya akpọrọ nke mbụ sef kpọnye ya na ya wee dinọ ka ị wefu omenala Igbo. Ịma na ị ga-anụgoro nwaanyị mee ego bifo ọgụ na ya bazie na bed dị nọrọ wee mmekọ nwaanyị. Anyị ebu ụzọ mekọwa bịazie je nụwa mee ego. Ọ bụ alụ ka ọ bụ ka ị wefu ihe na-egbu mụ na ihe na-egbu ndị Igbo anyị wee na-ebe. Nke Chukwu nyere ndị ha jide ya nene, ha mee ya nene. Nke o nyere anyị emeghị ihe nsogbu. O were ndị Hausa ma ndị Fulani wee na-emekpa anyị ahụ. O were ndị mba ọzọ wee na-emekpa anyị ahụ dịka o ji wee mepụ ụmụ Izrel ahụ mgbe gboo ọ gwakwa ha agwa. So ka anyị ghara na-agwazi onwe anyị ọgwa. Ọ nke Chukwu kwuru ka anyị ga-eme. Ka ọnọdụ anyị wee dịkwa enu wee pụtakwa ife, ka anyị ghara ịbụzi ihe ọchị n'obodo anyị nọ ya n'obodo Naijiria. Wee ghasasịa, we can't even bring ourselves together. Ọ iwe Chineke maka omenala ya anyị ahụ emezi. So na ka ị wee funu Jekọb, mụ na amụ ihe menene. Jekọb na onwe wee gbachaa abọ ya kpọnye nke ada. Asị omenala si wee nọ nke ada chi n'abalị nụnụ. Ịma n'abalị anyị wee nakpuo nụnụ mekọsị oluzie n'ụtụ wee chọpụta na ọ bụ ha nụnụ nke a wee sị ha na nna anyị ukwu. Ịma Leban dịkwa aghụghọ. Leban abụchaghị ezigbo mmadụ. Ma Leban ihe ọ pụtara na Hibru bụkwa na white person. Wee lụọ echi ịfụra ndị ọcha, ndị Britain, ndị Europe etu ha si wee bịanụ wee ghọrịa Afrịka. So ọ bụrụkwa ụdị aghụghọ akwa. Jekọb bụ na aghụghọ ka o ji ghọrị n'ịsọ, mana ha ncha Chineke ma maka ya. So ka ịfụ mkpụrụ onye kụrụ ka ọ ya eme gịnị ka ọ ya aghọrọ. Mana ihe m na-ekwu okwu ya bụ omenala Igbo etunye na nke dị n'akwụkwọ nsọ nke ụmụ Izrel si wee bụrụ ofu ụzọ ife ịtọfụ. Nke mbụ bụ nwanne ya na-achụ ya ọsọ ịsọ ka o gbue, ọ gbanaa na be ndị be nna ya ochie ma ọ n'ikwu nne. Etu a ka ndị Igbo si eme mgbe ahụ. Ihe ọsọ chụba mmadụ ọ gbanaa be nna ya ochie gbaa ikwu nne. O ruzie ebe ahụ na wee si etu wee oji ha afụnụ enweghị ihe o ji wee banye n'ịgba bọị. Mgbe anyị bụrụ n'idu ụlọ, nwa nwaanyị ka ọ chọrọ ka enye the second. Asị mba na second nke mbụ ya anagodu. Ihe niile ọhụụ omenala Igbo. Nke mbụ ada ya ebu ụzọ nụnụ before nke ịbụọ. Anyị nọkọta jisi na nke ịbụọ ma nke ịtọ nụọ nke ada aka nọdụ mba. Mụ na amazi stori ya. Ihe niile bụ omenala Igbo. Akpọnye ya nụnụ nke ada ọ dete wee sị mba na ọ bụrụ ya. N'ihi agbakwa 7 years boy wee nyekwa ngede nke ahụ. Meanwhile nke ọ nụrụ anụ ọnụgo nke ada emekọgo ọ bụrụgo nwunye. O wee nụkwa nke ịbụọ. O wee gbakwa 7 years. Ọkwa ịfụnanya ya. Mụ na amazi ihe menene na imechi akpa nwa nke afụrụ n'anya bịa mekpe akpa nwa nke ada. Emesizie anyị ma dị stori etu ha si wee mụgidezie nke luo kpọtakwuo medi ekponye ka e wee na-amụ nwa. Nke a luo kpọtakwa medi ekponye nke ike gwụrụ ma ọ dị ka ọ ya amụzụ ọkpọtakwa medi. Esetu a wee mụgide ụmụ nwaanyị na wee mụjue. Ọ bụla etu ụmụ Israel 12 tribes of Israel si wee dị established. Mụ na ama maka ya. So mana ịfụgonu omenala Igbo dị n'ime ọsọ chụba mmadụ gbara n'ikwu nne ya ịgbaba 7 years edu ego ụlọ ya na nke nwaanyị mbụ na ada ga-ebu ụzọ wee nụ
dị bifo nke sue ihe ahụ ọ bụghị omenala Igbo na-enye enene n'anya gị n'akwụkwọ nsọ na ihe ozi dapụtara anyị n'ụbọchị izu ike ozi dapụtara anyị na this holy Sabbath day ị na hafụ ya so onye biko so nke a bụ obere ka anyị wee na-afụ na omenala anyị ọdịnala anyị ka anyị ga-eme wute akwụkwọ nsọ na anyị bụ Israel ọ bụzi ime wute akwụkwọ nsọ ya mmegharị ọ bụzi ime wute akwụkwọ nsọ ọ bịa bụzi emebiri ya emebiri dịka ndị ụka na-akabiri mba anyị akarue n'isi anyị emezu okwu onye nwe anyị ọnya bụ our greatness ọnya bụ the greatness of the people of Israel. It's a covenant. Ọgba ndụ dị n'ebe Chineke na nna mụ na na-abụ nọ eji ọbara wee gba iwu nri bụ na ịma ọbara ihe eji ọbara wee gba agreement eji ọbara wee mee it can never be broken. The purpose will not, it will stand forever. Chineke kwuru ekwu the power in the blood, life in the blood. A covenant made by blood is eternal. Is ọnya ka o ji dị mkpa ka anyị dị very careful n'otu na ndị ụgwa na nkwekọrịta wit mmadụ ibe anyị maọbụ iji ọbara ma iji ọjị were ọbara were kaikai wee kwe nkwa ejikọ ọnụ nri ṅụkọ ọ dị ike o ya fọzikwa mgbe gị na Chineke gbara ụdị ndụ dị etu ahụ i were aja bechere Chukwu gịnị ya gbagwo ndụ ọ ihe nna ha tinyere anyị ya so anyị ga-abanyekwa n'usoro ndị nchụaja. We are a nation of priesthood. Ndị Igbo Hebrews, we are a nation of priesthood. Ọchịchị ndị Naijiria abụghị maka anyị, akara aka anyị abụghị na ọchịchị ndị ụwa, ọ dịghị ebe ahụ. We are not politicians. Ọkwanye ya bụ ihe na-emekwu anyị nekwu anyị fụ na ya anyị still anyị entrepreneurship ihe ahụ anyị na-eme anyị bụ ka anyị bụ resourcefulness, mgbasasị na ịchụ ego na independently nya Republicans na Democrats ihe anyị bụ. So ndị Britain amaghị sef na we are for them. Ndị America amaghị na Ephraim and Manasseh, they don't know that we are for them. But ndị ha na-akwụnye n'azụ, it's not for them. Those people ha kwere n'azụ against us, it's not for them. Mana Chineke ji ha wee pịa anyị ụtarị. Ihe niile mere anyị from the 40s to 60s before the war Chineke dị against ndị Igbo. Na ndị Igbo ndị our forefathers ndị Igbo ha nwekwa n'obi ha mere alụ ha ji mmadụ ma alụsị nye mmadụ n'ike ma ndị virgin ma ndị elelele ndị niile ahụ ịma punishment dị ya ịma consequences dị ya ọnya ka agbụrụ hazi generation ha wee na-asọfụ ya wee sọfụ ya diminishing return achịkọtasị agha sasị bidokwa n'isi emeri anyị n'agha mana this time mmeri adịgo maka na gịnị na anyị akwụwa n'ụgwụ ya anyị akwụwa n'ụgwụ ya. Ndị nsọ Chineke ahazisigworo ihe mana ọ na-akpọzi mụ na otu return unto me anyị chi atakwute ya azụ onwe ihe ọzọ. So oku a ka anyị na-akpọ ka ndị nsọ na-akpọ ka anyị chi atakwute omenala Igbo ka anyị chi atakwute ọdịnala ndị Igbo. Ịgụa Deuteronomy 6 ịfụ ya Chineke ebe ọ nọ wee nye ụmụ Israel iwu sị ha na nke a bụ omenala unu ga-eme na unu ruo n'ala ahụ nke m kwere unu na nkwa. Mgbe n'ezie niile ịgụ anyị efu omenala Igbo ọnya bụ ọdịnala anyị bụ omenala. So mana ọ gwaziri ọ gwara ọgwa duto mmadụ eji emesi alụsị ihe dị iche iche bụ ma ndị elelele na ihe ọjọọ niile ewebatasị n'ime site n'omume ụmụ mmụọ dị iche iche wee batasịzi ya. A na-etizi mmụọ kịta ọ bụrụ amansi ka a na-eme ọ bụrụ mixed spirit nya ịgwọ ọgwụ mixed spirit ka a na-akpụ ya familiar spirit. Mmụọ si na mmiri osi n'ikuku osi n'enu anị na-interwove gbabata n'ezinụlọ ahụ mebibi ihe asị na-efi eche n'Chukwu maka na pawa dị ya. Mba, pawa dị ya bụ abụghị eternal one, ọ bụghị of life or of death. Pawa dị ya mana ike niile bụ nke Jizọs, ike niile bụ nke ya. All power belongs to Jesus. All power belongs to Jesus.
There is power everywhere. There is power everywhere. Ike dị n'enu, ike dị n'ala, ike dị n'ebe niile, ma nke Jizọs karịrị. So ike dị ebe niile. Mana nke Jizọs a na-ekwu bụ na okwu Chukwu kwuru bụ ebe ike niile gwụrụ. Okwu ahụ Chukwu kwuru o nyere anyị, ọnya bụ omenala, ọnya bụ Jizọs anyị. Ịma na okwu ọnụ Chukwu bụ okwu, ịma na Jizọs a na-ekwu bụ okwu emere ọbụla arụ. Mana ha bụgodo na-arụ nebanye anya n'okwu ahụ na okwu a Jizọs na onwe ya na-ekwu. Ọnya bụ the main thing a na-ekwu, ọnya bụ omenala, ihe a ga-eme eme, nrube isi ọ ka mma. Irube isi, idebe ihe ndebe Chukwu kwuru, ime okwu ahụ eme, ime omenala ahụ. And onweghị okwu ọzọ a na-ekwu na-abụghị eziokwu, maka na ọ sị na o kere ụgha ka eziokwu ya, o kere ọchịchịrị ke ife. Mana o wee sị mụ na bụ ụmụ Izrel chuzuenụ eziokwu. Na eziokwu bịa bụ ndụ. Unu echuzukwana ụgha ahụ. Ụgha bụkwa death, ọkwa evil, ọkwa darkness. So ihe ọbụla gwara ọgwa bụ ụgha apụtaghị ife, adịghị plain. It's not of Christ. It's not of light. So light, let there be light, my people. And have a good one. Shalom.